the Omenka Cultural Group of the Igbo Extract to be worshiping with the God's House Church to celebrate the Black History Month. We are excited to be here. And one way to express that, we are going to be doing Bible recitations to show you that we serve the Lord in our language. And there it goes. Abụọma isi iri abụọ na atọ. Jehova bụ onye na-azụ dịka atụrụ, ọ dịghị ihe kọrọ. John isi atọ ahịrị nke iri na isii. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a na o nyere ọbụna ọkpara ọ mụrụ naanị ya ka onye ọbụla nke kwere na ya ọ ghara ịla n'iyi kama ka o nwee ndụ ebighị ebi. John 3:16. For God so loved the world that he gave his one and only Son, that whoever so believes in him shall not perish but have eternal life. Aịzaya isi iri abụọ na isii ahịrị nke atọ. Ị na-echebe onye emeworo ka uche ya dabere na gị, o wee na-adịzu n'udo n'ihi na ọ bụ gị ka ọ na-atụkwasị obi. Isaiah 26 verse 3. Thou will keep him in perfect peace, whose mind is stayed on thee, because he has trusted in thee. Ndị Galatia isi ise ahịrị nke mbụ. Kraịst mere ka anyị pụọ n'oru, ka anyị nwere onwe anyị. Ya mere na-eguzosi n'ike, unu ekwela ka o nwere yoke nke bụ ibu ọrụ ijide ọzọ. Galatians chapter 5 verse 1. So the Lord has set us free. Now make sure that you stay free and don't again become slaves to the law. Amen. Ndị Rom isi asatọ ahịrị nke mbụ. Ya mere ọ dịghị amamikpe ọbụla nọ n'ime ndị nọ n'ime Kraịst Jizọs. Romans chapter 8 verses 1. Therefore there is no condemnation for those who are in Christ Jesus. Amen. Ndị Kọrint isi iri na atọ ahịrị nke mbụ. A sị na eji m asụsụ dị iche iche nke mmadụ na nke ndị mmụọ ozi na-ekwu okwu, ma enweghị m ịhụnanya, aghọwo m ọla nara ma ọ bụ ajọ ọla na-ada ụda. 1 Corinthians 13 verse 1. Though I speak in the tongues of men and of angels, but have not love, I am a resounding gong or a clashing cymbal. Ndị Hibru isi mbụ ahịrị nke mbụ. Chineke, mgbe ọ gwararị na anyị ha okwu n'oge ochie n'ime na ndị mma n'iberibe akwụkwọ dị iche iche na ụzọ dị iche iche. Hebrews 1 verse 1. God spoke to our ancestors through prophets in many ways in different times. Welcome to God's House Church!
again. For he has done so very much for me. Again. What shall I render to Jehovah? Let's go. For he has done so very much for me. What shall I render to Jehovah? To Jehovah. He has done so very much for me. I render to Jehovah. He has done. For he has done so very much for me.